ndị enyi m, ana m anabatakwa gị na agba GCK kwa ụbọchị nke taa. Anyị na-ele anya na isiokwu nke na-asị ezigbo odido nsọ. Olee ihe wụ odido nsọ? Odido nsọ wụ mgbe Chineke bịara nwochaa gị, sachaa gị n'ime ma bupụ ihe ahụ nke na-adọghachi gị azụ mgbe ọbụla ị na-enwe uche abụọ ma ị ga-efe Chineke ka ị ga-efe ekwensu. Ọ ga-ewepụ ya, wuru onye ga-ahụ Chineke n'anya. Ịma ihe m na-ekwu? Ọ dị ka onye akwa ya ruru unyi. Ihe ị ga-eme otu a na-eji ihe ndị oyibo na-eji asa akwa. Itinye akwa gị n'ime ya, tige ncha, ihe ahụ asachacha ya, wepụta ya, ọ wụrụ ihe dị ọcha. Ihe a ka Chineke na-eme na ndụ mmadụ. Ihe a ka Chineke na-eme n'obi mmadụ. Chere ka ịnụ otu ị ga-esi nweta ọgwụgwọ nsọ a, odido nsọ a n'ime aka Chineke. Chere ka nna anyị Kumuyi gwa anyị. bụ izu oke. Izu oke n'oge enwere ihe otiti na ndụ. Mgbe onye edoro nsọ, nwoke edoro nsọ, nwaanyị edoro nsọ na-agabiga oge nsogbu na ndụ ya, nsogbu wee bịa na mberede na-eleghị anya, ịma ihe ga-emenụ. Izu oke ya nke o nwere n'oge ahụ azọpụtara ya, dokwe ya nsọ. Izu oke ahụ ga-abụ nke ga-esoro ya gaa n'oge nsogbu ahụ nke bịara na ndụ ya. A gwara ya n'akwụkwọ Job isi 2 na-agụ na amaokwu nke 3. Job isi 2 amaokwu nke 3. Jehova wee sị Setan, etụkwasịwo obi gị na-arụ oru m bụ Job, na ọ dịghị onye dị ka ya n'ụwa. Ọ bụ nwoke zuru oke, zikwa ezi, nke na-atụ egwu Chineke, na-esikwa n'ihe ọjọọ wezuga onwe ya. Ọ nọ na-ejidetakwa izu oke ya ike. Odido nsọ, ijidesi izu oke gị ike. Enweghị mkpesa agaghị anara gị izu oke gị. Iwe agaghị zopụ m izu oke m. Ịkpa agwa jọrọ njọ agaghị anapụ m izu oke m. Ibu ebubo nke ndị mmadụ, ihe ọbụla ha na-eche banyere m, agaghị anapụ m izu oke m. Ebe ọbụla ha sị na m jọrọ njọ, aga m egosi ha na abụ m onye jọrọ njọ. Ị na-ekwu na m onwe m etozughị oke? Ị hụbeghị onye na-ezubeghị oke? Ese abụghị m onye kwesịrị ntụkwasị obi. O nwebeghị ihe ị hụrụ banyere onye na-ekwesịghị ntụkwasị obi. Chineke hụla na o sighị m n'aka. Di m sị na m onwe m bụ onye na-ekwesịghị ntụkwasị obi. Nwaanyị m sị abụghị m onye a pụrụ ịtụkwasị. N'ihi ihe a ha kwuru, aga m egosi ha na m onwe m. Enyi m, ihe ahụ ị na-ekwu na-egosi na ị nweghị izu oke. Gịnị mere? Ọ bụ naanị ihe ahụ mere wepụtara na ị nweghị izu oke n'eziokwu. Mgbe nke okwu ahụ bụ izu oke pụrụ na ndụ gị, mgbe a na-ekwu okwu maka odido nsọ ga-adịkwa n'ebe ahụ. Ị ghaghị ịghọta na ihe ndị a niile bụ ihe eji mara onye edoro nsọ, na-ekwupụta ihe bụ odido nsọ na nwapụta gị. Chineke wee sị, ọ ka bụkwa onye jidesiri izu oke ya ike. Ọ bụ eziokwu, ị na-akwali m ka m onwe m mee ihe megide ya, ịla ya n'iyi na-enweghị ihe o mere. Nke abụọ bụ nnwere onwe pụọ na ịpụ anụ arụ ochie ahụ. N'ime odido nsọ gị, n'ime nnwere onwe gị, ị ga-abụ onye ga-enwere onwe gị pụọ na anụ arụ nke ochie ahụ. Kọrịntị nke mbụ isi 3 amaokwu nke 1. Mụ onwe m, ụmụnna m, apụghị ịgwa unu okwu dị ka ndị nọ n'ime mmụọ. Ị na-ekwu okwu n'ire, i wee gbaa mbọ igosi omume nwatakịrị n'ime ngosipụta nke mmụọ nsọ. I wee chee ka ị ṅụọ mmiri onye ọzọ, ṅụọ mmiri onye nke a. Enwere onye n'ebe ahụ, onye nwere isi ọwụwa, onye nke ọzọ nwere ihe na-enye ya nsogbu na ntị ya na-akọ ya ọkọ. O nwere onye nke ọzọ n'ebe a, onye anụ arụ ya n'aka nri ya na-akọ ya ọkọ. Mana ị bụ na onye anụ arụ na-achị.
ha nwebe mgbe ọbụla ị nwere onwe gị pụọ na anụ arụ ahụ nke na-achị ndụ gị bụ anụ arụ ochie ahụ. mụ onwe m ụmụnna m apụghị m ịgwa unu okwu dịka ndị mmụọ nsọ na-achị, kama dịka ndị bụ naanị anụ arụ, dịka ụmụ ọhụụ n'ime Kraịst. lee amaokwu nke 2. ejiri m ara zụọ unu, ọ bụghị ihe oriri, n'ihi na unu apụghị ịnagide ya. unu apụghị ịnagide ya. ndị anụ arụ na-achị bụ ndị nke Kraịst. ihe ọbụla ha na-achọ ịnụ ọ bụ naanị ihe bụ mmiri nkịtị. naanị ara ka ha na-achọ ịṅụ, ara nke okwu Chineke. mana ihe oriri nke okwu ahụ, olee ihe mere pastọ ji na-ekwu okwu otu a? gịnị ihe anyị bere ebe a bụ nye anyị mmiri ara ehi. anyị achọghị ihe oriri nke okwu ahụ. ọ bụrụ na ị were naanị mmiri ara na-aṅụ ụtụtụ na ehihie na anyasị, mgbe niile mmiri ara na Mọnde, Tuzdee, Wenezdee, Tọzdee, Fraịde, Satọde, Sọnde, mgbe niile ọ bụ mmiri ara ehi, ị ga-abụ onye na-agaghị enwe ike. ị gaghị enwe ihe niile na-enye nri n'ahụ. ndị a ugbu a bụ ndị anụ arụ na-achị. n'ime ịbụ ndị anụ arụ na-achị ha wee jụ okwu bụ ihe oriri nke okwu Chineke. ha apụghị ịnagide ya. lee amaokwu nke 3. ọ sị, n'ihi na unu bụ ndị anụ arụ na-achị ruo ugbu a, n'ihi na ebe ekworo na esemokwu dị n'etiti unu abụghị ndị edoro nsọ. ekworo na ikpe iche iche. o wee sị na nkewa unu abụghị ndị anụ arụ na-achị, ndị na-ejegharịkwa dịka mmadụ. ana m ekpe ekpere na ezi odudo nsọ nke anyị na-abụ abụ ya ọtụtụ afọ gara aga. Jizọs mgbe niile onye nzọpụta, onye na-edo nsọ, onye na-agwọ ọrịa, na eze nke na-abịa. ekpere mbụ na odudo nsọ ahụ ga-abụ nke bụ eziokwu na ndụ onye ọbụla n'aha Jizọs. ndị enyi m, dịka ị na-ege ntị, enwere ihe ndị nụrụ dị mkpa. nke mbụ, ezigbo odudo nsọ ọ na-enwe ugwu. ugwu ga-eme gị ka ị kwụrụchi ike n'ime Chineke. ugwu ga-eme gị ka ị wụrụ onye ga-apụta na mmehie nọ n'aka Chineke. ihe ị ga-eme wee nọrọ n'ihu, were azụ gị dịra ihe ọjọọ niile ma ndụ ochie niile ahụ. ị ga-ahụ na ndụ gị ga-awụ nke pụrụ iche, pụọ iche n'ime ọnwụnwa ekwensu, pụọ iche na ihe ndị a ekwensu na-eji emegharị mmadụ anya. ị ga-anọzi wuru onye ga-anọ kwụrụchi ike n'ime Chineke. ọ na-awụ ọchịchọ obu ya ido gị nsọ, enye gị ezigbo odido nsọ a ka ị wuru onye ga-apụ iche, pụọ iche ma pụtara ya nwa ya. wuru onye ga na-anọ n'ime gị, wuru onye ga na-achị akpa oke n'ime gị, wuru onye ga na-achị isi n'ime gị. nke abụọ, ezigbo odido nsọ wee pụta na mmehie kpamkpam. Chineke na-elezi gị dịka emeghebe, dịka ime nwebe mgbe ị mere ihe ọjọọ. ihe aka ezigbo odido nsọ na-eme, ọ ga-eme gị pụọ na ana m eje ụka. ịma na ọtụtụ sị na ha na-eje ụka mana enweghị ihe pụrụ iche Chineke na-eme na ndụ ha. ihe a ka anyị ji agwa gị na enwere ihe a na-akpọ ezigbo odido nsọ. mgbe ọbụla Chineke doro gị ụdịrị odido nsọ a, ị ga-ahụ na ndụ gị ga-abụ ihe gbanwere agbanwe. ị ga na-aga n'ụzọ Chineke chọrọ ka ị gaa. ị ga-apụ n'ọtụtụ agbụ nke ekwensu. nke atọ, ezigbo odudo nsọ na-enye gị ihe pụrụ iche. ị ga-arụtụ awụ onye ga na-asị awụ ma onye ekwensu ka awụ onye nke Chineke. ikpe oke apụọ na ndụ gị. ị ga-awụ onye ga-enyefechachasị onwe ya n'aka Chineke, wuru onye ga-enyefechasị ndụ ya n'ime Chineke, wuru onye ga-enyefechacha onwe ya n'ọrụ Chineke, wuru onye ga-enyefecha ose onwe ya ihe ọbụla Chineke na-ekwu n'ime akwụkwọ nsọ. achọrọ m ka ile anya banyere ihe ndị anyị na-ekwu. ị ga-ahụ otu Chineke ga-esi nyere gị aka. ihe m na-agwa gị ugbu a, bịa ebe Chineke nọ, bịa zụ okpukpe oku Chineke na-akpọ gị. pụọ n'aka mmehie, ihe ndị a na-edughasị anyị anya, na-eme anyị ka anyị wụrụ ndị ghara ịna-anụ ihe Chineke na-ekwu, wụrụ onye na-ele anya na ekwensu
na ihe ndị ọ na-ewepụta nke na-abaghị uru na ndụ gị, nke ga-eduba gị na ọkụ mmụọ, ọ gaghị akpọta gị n'ala eze Chineke. Ana m asị ka ịza okpukpe oku Chineke na-akpọ gị taa. Ọrụ ma ịza okpukpe oku, ị ga-ahụ na ihe pụrụ iche ga-eme na ndụ gị. Ezigbo nnwere onwe na nzọpụta ga-apụta na ndụ gị, ọ ga-apụta ihe na ndụ gị. Ezigbo nnwere onwe na nzọpụta wụ nke ga-eme gị wuru onye ga-asị ugbu a ka m fee Chineke ofufe, mana ọ wụ n'ike aka gị, ọwụ iwepụtasị onwe gị nye Chineke. Chineke eduruzie gị n'aka. Chere ka ị nọ n'onye ozi anyị ka o nwee ike duba gị n'ọkpụkpọ oku nke Chineke. Amen. Ana m eso gị ekpe ekpere. Nna anyị na-ekele gị maka imere ka okwu gị doo anyị anya nye mmadụ niile, na ọ bụghị ọrụ aka anyị, ọ bụghị ihe anyị tozuru oke ya, ọ bụghị ihe ọma ọbụla anyị meworo, kama ọ bụ ihe Kraịst anyị meworo na Kalvarị. Onwe zụrụ buru ibu arụ mmehie anyị, wee bupụ ihe niile bụ mmehie anyị pụọ na ndụ anyị. Onye nwe anyị na-arịọ gị, nye onye ọbụla nke na-atụkwasị okwukwe ya n'ime Kraịst n'abalị a, ka ịzọpụta ha, gbaghara ha, mee ka ha bụrụ ndị nwere onwe ha pụọ na mmehie ha niile n'aha Jizọs. Malite ugbu a gawa n'ihu, ihe ahụ ha na-apụghị inweta, meekwanụ site n'ike nke aka ha. Ana m arịọ na amara gị ga-abata n'ime ndụ onye ọbụla, na ha ga-abụ ndị ga-esi ebe a laa wee bie ndụ n'ime amara nke Chineke n'ezi omume nke si n'eluigwe n'aha Jizọs. Onye nwe anyị, nye onye ọbụla owuwe anya nke mgbaghara ha, owuwe anya nke nzọpụta ha, ike ọhụrụ, ume ọhụrụ, ndụ ọhụrụ, ụdị ọhụrụ nye onye ọbụla, ka ha laa wee ghara imehiekwa ọzọ n'aha Jizọs. Ugbu a dị aha ha n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Anyị na-ekele gị onye nwe maka anyị ma na ịzala ya. Anyị arịọ nke a n'aha Jizọs. Oge gị eruwo, ị ga-eweli aka gị elu maka ọla ebube gị. Metụ aka ebe ahụ nke ị nwere nsogbu ahụ, ma mgbe ị nọrọ emeni nke ikpeazụ ahụ, ị ga-emepe anya gị wee nwalee, na ị ga-ahụ na Chineke emewo ihe niile ka ọ bụrụ ihe a pụrụ ime na ndụ gị. Welie aka ahụ elu, na-ele anya ọla ebube. Were uche gị tie na Chineke n'ebe ọ nọ, apụrụ m ihe niile. Nna anyị na-abịakwute gị n'abalị a, na-ewere okwukwe na-adịghị enyo enyo, okwukwe na-adịghị ama jijiji, okwukwe na-adịghị amagharị, ebe anyị maara na n'ebe gị onwe gị nọ apụrụ ime ihe niile. Anyị na-abịa nye ihe ndị ahụ apụrụ ime site n'okwukwe anyị n'abalị a, wee na-arịọ gị onye nwe anyị ka ị lụọla ebube gị na ndụ onye ọbụla. Gwọọ ndị na-arịa arịa, napụta ndị etinyere arụ, tijie yoku niile, bibie ọlụ niile nke ekwensu. Onye nwe anyị na-arịọ ka ihe mmadụ na-agaghị emefu, ihe mmadụ na-apụghị imekwanụ, na n'oge awa ugbu a, n'ebe a anyị si na-ekwupụta okwu a, n'ebe redio dị na telivishọn, na ọgbakọ niile, ebe niile n'ụwa niile, ihe mmadụ na-apụghị ime, mee ya ugbu a n'aha Jizọs. Ka ọrịa na-apụghị ịgwọ agwọ, ka a gwọọ ya ugbu a. Ọrụrụ ọbara niile takọọ n'aha Jizọs. Ọrịa kansa ka a gwọọ gị n'aha Jizọs. Ọrịa ụkwara nta agwọla gị n'aha Jizọs. Ihe niile bụ yoku
ili na-ebu ihe otiti, ka e wezụga ya pụọ na ndụ gị, pụọ na arụ gị n'oge awa n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ ebe niile ugbu a, nnapụta ebe niile ugbu a, ọlụ ebube n'ebe niile ugbu a. Onye nwe anyị, mee ka o guzosi ike na ndụ onye ọbụla, akụkọ otuto na ọnụ onye ọbụla. Anyị arịọ nke a n'aha Jizọs. Imela n'isonyere anyị na-agba nke ọzọ nke GCK kwa ụbọchị, ọgbakọ zuru ụwa niile ọnụ, ebe Chineke na-awụsa anyị ngọzi ya na ịhụnanya ya. Anyị nọkwa ebe a ịnọnyere gị. Chineke chọkwa ịnọnyere gị ruo ogologo ndụ gị niile. Ọ bụ enyi nke na-adịgide ruo oge ebighị ebi. Ị pụrụ ịnọnyere ya. Obi dị anyị ụtọ otu isi nọnyere anyị. Ebe dị nkenke ị nwere ike iji sonyere anyị wụ na www.gckhq.org/connect. Biko sonyere anyị n'ekwentị. Chineke ga-ezute gị dịka ị na-esonyere anyị mgbe ọzọ, ka iji nwetakwa ihe a na-enweta n'aka Chineke mgbe ọbụla ị na-esonyere anyị. Anyị hụrụ gị n'anya, Chineke hụrụ n'anya. Anyị na-achọ ime ịnọkwa gị, nọnyere gị, ma gị nwa nọnyekwara anyị mgbe ọzọ anyị ga-abịakwa ọzọ na agba GCK kwa ụbọchị nke taa. Imeela.